Biko, kedu ihe kpatara na ụfọdụ ndị nne na-akwanye ụmụ ha ụmụ nwoke n'ife karịrị fa? Ọ bụrụ na nwa gị buru moto bata, the next thing ị ga-anụ bụ jee ka ị nụọ nwaanyị. Okechukwu anụgo nwaanyị, Ugo nụọ nwaanyị. Ị ma njụzikwa nwa gị, biko, moto anụnwa igote ọkwa nke gị? Ị ma njụzikwa nwa gị ebe o si weta ego moto a, o nwezikwala ego ọzọ dị na ya? Ị ma njụzikwa nwa gị ma ọ moto mmadụ ka o bu, ma ọ hayatala ahayata o nọ na o bu moto wee bata, nwa m, jee ka ị nụọ nwaanyị. Ofu nwa agbọghọbịa kpọọ m, sị m ee, na ha mere mistake, ya amụrọ etu ya ga-esi wee si na ya pụta na nwa okolobịa anụnwa natala na Christmas wee buru moto wee bata, wee na-amaghalị ihe a na-afịọ ee, na onwego ego, o bụ latest model, o mere nke a, o mere ịbịa si ya wee ha wee bịali ya di wee yọba ya. Ndị mmadụ bịa sị ya gịnị, ya nụọ ya, na onwegokwa ego, na o nwere moto, na o nwere nke nna magolu ya bịa banye na moto ee, ma chi ji otu anụnwa, egwu a na-asụ ai, ya na-enekwa ya ma akpụ ụkpụ oyi, ihe niile oyi wee bata, ya na-ekili esi mba na ego dụ ya wee kwelu o. E wee mee gị ozugbo fa natara na o nwere nwa okolobịa nọ na biya na-echie. Ime onye na-echi ife a, onye ọ na-alụ moto wee nataba. Nke afọ ọ na-alụ moto wee nataba bụ onye nọ na-echie, ma akpụkpọ o, ma watch o, ma necklace oyi nata mmadụ ka ọ natacha afa ncha. Hey. Ya wee na-asịzi ya, kedụzi isi ihe iji wee jee nụwa nwaanyị ebe ị ma na ọ bụrụ gị nwa nwee ihe niile a? Na ihe izizi o kwugodo owo ee ee, ma moto na ihe nya yi ka ị na-anụ, mana ọ bụrụ nyanwa ka ị na-anụ. Hey, ya wee gbaa n'aka si na chi egbukwa anya ya, wee bidokwa abalị ya na-ebe akwa isi anya weta ego nne, ọsị gị gị chee ka abịa na afa ga na-ala n'ụlọ, tụtụrụ phone kpọọ enyi nwoke si ya, nna nna, chọọlụ m 50, chọọlụ m 50. Emesịkwa ka nwa sị ana m achọlụ gị 50, ọkwa ị na village jee nụọ nwaanyị ka ebe isi nweta ego nwaanyị ịnụ ka ihe ime ini na ndị friends ya sef adịrọ happy na ọ nata anụ nwaanyị. So wee ruo ofu mbọsị fuke wee bịa na befa, ọ bụ na di ya nọrọ, o wee nebi enekete wee sị ya, nwa ee, ịba moto ndị ochie o. O wee sị ya na o nwekwa ife di gị na-alụ n'ọsọ afịa ka ọ na-agba na ọkwa ọsọ afịa ka ihe iji wee jee nụbịa. Ya wee kọbara ya, wee sị ya na nnekwe ka o si wee were ihe wee batacha nke nwa nke o wee sị ya, okwuo na ihe a niile ifuru o ji nọọ boroboro make me rich, nọọ ife guys na-eme, nọọ ife guys na Christmas lu, onye ọbụla akwado onwe ya etu ọ ga-esi wee na. Mana the problem bụ na ọ na-agbagha mami ya okwu, ọ na-agbagha mami ya okwu, na ọ bụrụ na ọ na-agbagha mami ya okwu, na o kwesịrị ịsị mba, na ọ mami ya kwanyelie ya jee nụba nwaanyị, o wee bịa wee mee ego. Hey, ebe afọ ka a nọ ee, wee were isi na-eje ije. Biko, kedu ife a ga-eme? Na nke kachasị njọ sef bụ gịnị? Na ya adụgola ime, na ya adụgola ime, na ihe anya na-agwa m ihe a na ego nni bụ dị nsogbu. Ife m chọrọ ịgwa ndị nne bụ gịnị? Unu akwanyezina ụmụ unu ije nụ nwaanyị na-etozughị etozu. Na nwatakịrị bụ moto bata abụrụ na onwe gị ego na ọnwa ụka ego nri, o nwere ife a na-akpọ ego eji eme okolobịa. Okolobịa tonyite egolu moto abụrụ na o ji ego. Ọ ego, ego okolobịa ka ọ kpatara, chọkwanụ ka o too okolobịa, ịkwali akwanye na nwaanyị. O jezie taba afụfụ. And nke kacha njọ bụ na ịkwanyere ya na nwaanyị, tụwa nwaanyị ime, ụmụaka ebido bịaba ozugbo ozugbo. Ụmụ agbọghọbịa, ụmụ agbọghọbịa, ọ bụrụ ka akụ inu si ada n'ọnụ ka o si atọ o. Ọ bụrụ ka akụ inu si ada n'ọnụ ka o si atọ. Ndị be anyị, daalụnụ.